Avoid these things na ọ bụrụ na ị ma na ị nwe hepatitis B. Yes, ọ bụrụ na ị ma na ị nwe this particular issue, avoid their fried things. Fried things, ọ ga na-eme this particular nsogbu anụ, ọ na-eme escalate. And ebe this thing na-eje hit bụ na liver mmadụ. O jee jide liver gị, hey, oh my God. Avoid ihe eghere eghe, stew, anything stew, buns, donut, meat, anything eghere eghe, fish pie, nke ọma, nke ọbụla. Avoid any fried thing. Hepatitis B achọghị shuga. Gbawa inweta shuga, ị na-agbakọ shuga gụọ ọgụ, jee were oroma nkịrịsị lachaa. Ọ ka nsi eme ya. Shuga gụọ ọgụ, jee were oroma nkịrịsị lachaa, maọbụ na ịnọkọta ihe jụrụ oyi na-agụ, gbalụ mmiri, jee gbalụ mmiri, pịa ya oroma nkịrịsị, ṅụchara ya, kpochara ya, kpochara ya, fụ that taste of sugar ha na ị na-anụ ya kịta. Now avoid alcohol, avoid alcohol. Inekwa anya fụ na ihe a kịta m na-agụsị okwu, ihe a na-agụsịrị ndị nwere obiri na aja ọcha eyio. Yes, o help yourself. Ebi na-ekialesi ndụ, ịbịa iwere ihe ọbụla gbasara ndụ gị na-egwu egwu, ị ga-ebe akwa na nka, ị ga-ebe akwa na nka. So avoid all these things so that ka ị hapụ ije jiri aka ghasasịa ihe nwe na try ka agwọta gị agwọta, ijekwa jiri aka gị na-aṅụ, na-eri, na-ebi ndụ ga-eme gịnị? Ga-eme ka ọ dị worsen. It will only worsen the case. Stay away from alcohol na ọ bụ na ma na inwe hepatitis B. Ị na-eme understand? Now stay away from smoking. Ihe niile a na-agụsị ma nwoke ma nwaanyị, because you cannot be smoking, ị na-aṅụkwa ọgwụ hepatitis B, ị na-eri fry things. Gwa m, I like eating stew. If it's not stew, hey, oh God, I can't. O kọtụsịa tomato ugha n'ite, tachaa ya, nwa jai mmanụ, kwakọọ ngwongwo na ngwongwo niile, kwuchie ya ka ọ sụọ, iburu nri rie. Ọhiwu na ya eghe ya eghe. Now kwụsị smoking, kwụsị smoking, kwụsị iri red meat. Focus on drinking water. Ayi, some of you find it difficult to drink water. Na-aṅụ mmiri ọfụma, na-aṅụ mmiri ọfụma, na-aṅụ mmiri ọfụma. Biko, ka m na-ayọgo, na-aṅụ mmiri ọfụma ọfụma, na ọ ya enyere gị aka. Ime vegetable your best friend. Vegetable, ụgụ, gbọrọngị ya, vegetable, spinach, mee ihe niile a your best food. Azụ, were azụ, ee, Chineke, na-ata azụ, na-ata azụ ọfụma. Ị na-ebi, ị na-eri all these things ngwa agụ, gradually ị ga-afụda hepatitis B with the treatment ị na-etake. I posted a video concerning it yesterday maka mango. Ị na-aṅụ ya, na-eri nri ọfụma, o nwekwa mkpụrụ ọgwụ enyeghị n'ụlọ ọgwụ, ị na-aṅụcharị ya. Ị ṅụọ ya, inye onwe gị 4 hours, ịghọtago? I wee ṅụkwa natural one, maọbụ na ibu ụzọ ṅụọ natural wee ṅụọ nke ụlọ ọgwụ.